ana m anabata gị ọzọ na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị. Obiọma na-akpa anyị ka ị na-esonyere anyị n'ụbọchị taa. Biko nọsie ike dịka ị na-anụ ozi ọma ndị a. Eji m aka na ozi ọma nke Chineke ga-emetụ gị aka. Ọ ga-enye gị udo, ọ ga-enye gị amara. Ọrụ ndị ozi isi 14 ana m agụ amaokwu 27. Mgbe ha ruru meekwa ka nzukọ Kraịst zukọta, ha wee kọrọ ha ihe niile ka ha rabụ nke Chineke soro ha mee, kọkwara ha bụ Chineke, otu Chineke onye kere anyị, otu Chineke onye hụrụ mkpụrụ obi ọbụla n'anya, otu Chineke nna anyị, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, otu ya onwe ya, onye ahụ nke nọ ebe niile, nke pụrụ ime ihe niile, nke dị ike niile, otu ya onwe ya bụ onye ahụ nke na-agọzi gị n'abalị a, otu o si wee mere ọnụ ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Ya onwe ya Chineke pụrụ ime ihe niile na o meghewo nke na-emeghe, ọ dịghị onye ga-emechi ya, o wee mechie, ọ dịghị onye ga-emeghe ya. Ndị ozi wee bịa, ha wee kọọ akụkọ nye ọgbakọ ahụ bụ mkpokọta nke ndị na-eso Kraịst. O wee sị na Chineke pụrụ ime ihe niile, onye ahụ dị ike, onye hụrụ ihe niile o kere eke n'anya, na ya onwe ya emeghewo ọnụ ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Onye ọbụla nke chọrọ ịbata n'ime maka ngọzi nke Kraịst na-arọpụta site na Kalvarị n'abalị a, Chineke ahụ kwa emepeworo gị ọnụ ụzọ nke ọla ebube, ọnụ ụzọ nke nzọpụta, ọnụ ụzọ ime ihe, ọnụ ụzọ nke igosi ike ya na ndụ onye ọbụla n'abalị a n'aha Jizọs. Ha wee kọọ akụkọ, ha wee kọkwa ya ọzọ, ha wee mee ka o doo anya, ha wee mee ka ọ saa mbara, ha wee kọrọ ndị ahụ otu Chineke si wee meghere ọnụ ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Gịnị ka nke a pụtara? N'ọrụ ndị ozi isi 15 na-agụ amaokwu nke 3. Ọrụ ndị ozi isi 15 na-agụ na amaokwu nke 3. Ọ na-agwa anyị n'ebe ahụ, ya mere na Chineke meghere ọnụ ụzọ ahụ. Mgbe e meghere ọnụ ụzọ ahụ, wee sị, mgbe nzukọ Kraịst dupụsịrị ha n'ije ha, ha gabigara n'etiti Finisia, gabigakwa n'etiti Samaria, na-akọ nchegharị nke ndị mba ọzọ. Ha wee mee ka oke ọṅụ dịrị ụmụnna n'ime Kraịst niile. Onye nwe anyị meghere ụzọ, meghee ọnụ ama nke nzọpụta, nke mwegha, nke nchegharị, nke mgbanwe nke ndụ nye onye ọbụla n'abalị a. Dịka Chineke kwuru na ya bụ Chineke na ya adịghị agbanwe agbanwe, Jizọs Kraịst kwa otu ahụ ọ dị ụnyaahụ ka ọ dị taa, ka ọ ga-adị ebighị ebi. N'abalị taa, dịka o mere n'oge gara aga, ọ ga-emekwa ya taa nye gị, maka ezinụlọ gị, nye onye ọbụla nke nọ n'ekwentị. Ọ ga-emepe ọnụ ụzọ ịba na nzọpụta, ịba na mwegha, ịba na ọgwụgwọ nsọ, ịba na nnapụta, ịba n'ike nke Chineke n'abalị a n'aha Jizọs. Enwe ihe ole ma ole m chọrọ ka ị tụgharịa uche. Nzọpụta bụ onyinye nke Chineke. Site na nzọpụta, anyị pụrụ ịmata Chineke, anyị pụrụ ịnata ndụ nke Chineke na-enye, anyị pụrụ inweta ndụ ọhụrụ, anyị pụrụ inweta obi ọhụrụ, anyị pụrụ inweta ihe ịrịba ama dị iche iche. Biko ana m arụgide gị ka ị nabata ihe niile nke Chineke nwere inye anyị ugbu a. Amaokwu nke 12 nke ọrụ ndị ozi isi 15, ọ sị, ọra ha niile, mba niile nke bịaranụ wee kpuchie ọnụ ha, ha wee nụrụ okwu Barnabas na Pọl ka ha na-akọ akụkọ
ihe ịrịba ama na ọlụ ebube niile ka hara bụ ọnụ ụzọ emeghere nzọpụta wee were ọnọdụ, mwegha wee were ọnọdụ, aha ha wee bụrụ nke ede n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ha si ụta wee nwee ọlụ ebube na ihe ịrịba ama. Mgbe Chineke meghere ọnụ ụzọ nye gị, i wee hụ ya n'anya nke okwukwe, i wee kwere ya n'obi gị niile, mgbe ahụ onye nwe anyị wee sị n'abalị a emeperela gị ọnụ ụzọ, olee ebe ị nọ, ngwa bata n'ime. I wee bilie n'ụkwụ gị, n'obi gị niile, na mkpụrụ obi gị niile, na uche gị niile, wee dị njikere na-enweghị igbu oge. I wee bata nye onye nwe anyị, wee bata n'ime. Ozugbo a n'abalị a ị ga-abụ onye a ga-azọpụta. Ozugbo n'abalị a ị ga-abụ onye a ga-agwọ ọrịa. A ga-enwe ọla ebube na ihe ịrịba ama nke Chineke ga-eme dịka ya onwe ya mere ya n'etiti ndị mba ọzọ. Mgbe ahụ na ọgbakọ nke zuru ụwa niile otu a, onye nwe anyị na-emepere anyị ọnụ ụzọ nye igwe mmadụ ndị ya na-apụghị ịgụta ọnụ, ka ha wee bata n'ime nzọpụta nke onye nwe anyị, ka ha wee bata n'ime ọgwụgwọ nsọ nke Kraịst anyị rọpụtara anyị, ka ha bata n'ime ihe ebube na ihe dị ike nke mmụọ Chineke na-arụ. Ọ ga-emepe ọnụ ụzọ n'abalị a, ị ga-abata n'ime. Onye ka m na-ekwu okwu banyere ya? Gị onwe gị, ị ga-abata n'ime. Kwuo ya sị, aga m abata n'ime. Nzọpụta bụ nke nọ n'ime alaeze Chineke, bata n'ime ya. Ọlụ ebube nọ n'ime alaeze Chineke, ana m abata n'ime ya. Ike dị n'ime alaeze Chineke, ana m abata n'ime ya. Ihe niile bụ yoku niile a ga-etiji ya. Ozugbo ị batara n'ime ya, n'ime alaeze Chineke ahụ, ihe niile bụ yoku n'ime ndụ gị a ga-etiji ya. Ihe niile bụ ike nke ekwensu, ọ ga-ala ya n'iyi. N'agbanyeghị ogo ọ nọworo, ike ahụ nke si n'ike nke ọchịchịrị, ike ahụ nke si n'aka onye ahụ nke kpụrụ mkpụrụ obi gị asị, nke kpụrụ anụ arụ gị asị, nke kpụrụ ndụ gị arị. Ozugbo ị batara n'ime alaeze, wee bata n'ụzọ emeghere emeghe nke alaeze Chineke, ihe niile bụ ya mgba niile ahụ a ga-etiji ha n'aha Jizọs. Na ndụ gị n'abalị a, kwuo ya, na ndụ m n'abalị a, n'ezinụlọ gị n'abalị a, kwuo ya, n'ezinụlọ m n'abalị a, n'ebe m bi n'abalị a, ihe niile bụ yoku a ga-etiji ya. Ihe niile bụ ike nke ajọ onye ahụ a ga-ala ya n'iyi. Ma onye nwe anyị onwe ya, n'ime otu ụzọ dị ebube n'ike na ume ya, ọ ga-emepe ọnụ ụzọ ahụ wee bata n'ime. Agaghị enwe igbu oge ọbụla. Isi ụta wee bata kpam, ọla ebube gị abatala. Ụwa Chineke hụrụ ụwa n'anya otu a, na o nyere ọbụla ọkpara nke ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. Gaa n'iru na-eguzo n'ụkwụ gị. Ana m ekpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs, a na-ekele gị maka ugbu a. Amaara m na iji mkpụrụ nzọpụta anyị kpọrọ ihe, iji mgbaghara anyị kpọrọ ihe. Ya mere ị na-ahụ onye ọbụla ugbu a, ndị na-ekwuru onwe eziokwu, ndị kpọworo aha gị, ndị chigharịworo pụọ n'ọchịchịrị, pụọ na mmehie, pụọ na mmebi iwu, a wee chee onye nwe anyị iru ugbu a dịka onye nwe ha na onye zọpụta ha. Zọpụta ha n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwe anyị na ị ga-ehichapụ ihe niile bụ mmehie ha niile, ihe niile bụ mmebi iwu ha niile, wee gwọọ ha, bupụ ibu arụ nke mmehie n'obi ha, ka ọṅụ nke nzọpụta, ọṅụ nke mgbaghara na ọṅụ nke nnwere onwe pụọ na mmehie bata n'ime ndụ ha ugbu a. Ndị a bụ ndị ebe a na ndị n'ebe ọzọ, n'ebe niile, ndị na-aṅa ntị n'ekwentị, ka ọṅụ nke mgbaghara na nzọpụta bata n'ime ndụ onye ọbụla ugbu a.
n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ịbịawo bata n'ọgwụgwọ nsọ gị, ịbata na nnapụta gị, ọ na-eme ugbu a. Elee ebe ị nọ? Wela otu aka gị elu, were aka nke ọzọ bikwasa n'ebe ị nọ, wee sị onye nwe m, anọ m ebe a, amaara m ọnụ ụzọ ahụ emeghewo ya, ana m abata n'ime. Ọla ebube gị ga-ezute gị n'ebe ahụ. Ụlọ ebe Chineke nna anyị, n'aha Jizọs anyị na-ekele gị, anyị na-agọzi aha gị. Ịbụ Chineke nke ịhụnanya, Chineke nke obi ebere, Chineke nke ike, Chineke nke mara ihe niile, Chineke nke ebube. Ị na-ahụ onye ọbụla ugbu a n'ebe niile. Onye nwe anyị, maara m na ike gị ọ gaghị ada ada. Aha Jizọs agaghị ada ada. Anyị na-eweta onye ọbụla n'iru gị, na-emeghela ọnụ ụzọ nke ọla ebube nke Chineke. Metụ ndụ ha aka n'aha Jizọs. Ebe e kwuru onweghị ekwensu gasị mba, onweghị mmụọ ọjọọ gasị mba, onweghị onye mgbansị gasị mba, onweghị nwoke maọbụ nwaanyị ọbụla n'ebe ọbụla nke gasị mba. Isila mba, isila nye ọla ebube anyị, nye ọgwụgwọ nsọ anyị, isiwo nye nnapụta anyị, na mpụta nke ike gị ka isoro onwe mmadụ ọbụla maọbụ nwaanyị ọbụla maọbụ nwoke ọbụla nke gasị mba, nye ọla ebube gị na ike gị na ndụ anyị n'aha Jizọs. Isi nye anya kpuru isi ka o mepee, isiwo nye onye ara ka o nwere onwe ya, isiwo nye onye ihe toro n'ahụ ka ihe sitoro ya n'afọ kwụsị, isiwo maka nnapụta na itiji ya oku niile nye mmadụ niile, isiwo na ị ga-abata nnapụta onye ọbụla, webata nnapụta gị na-arụ onye ọbụla n'aha Jizọs. Ọla ebube dị ebube na ndụ gị, ọla ebube na nnapụta dị na ndụ gị, nke dị ebube bụ ọla ebube na ndụ gị. Nara ya ugbu a ọla ebube gị n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Ka ike nke na-etiji yoku niile bata na ndụ gị ugbu a, wee tijie yoku niile na ndụ gị. Ọla ebube n'aka nri m, ọla ebube n'aka ekpa m, ọla ebube n'iru m, ọla ebube nye ndị ntorobịa, nye ndị agadi, ọla ebube nye ndị nọ na mmekpa ahụ n'ebe ọbụla n'aha Jizọs. Ka o mee ka o guzosi ike, bụ ike gị dị ike na ndụ onye ọbụla, na ndụ onye ọbụla. Anyị na-ekele gị maka ama na imeela ya, emewo ya, emewo ya. Imeela dịka ị na-anọnyere anyị na agbaji isi ike kwa ụbọchị nke taa, nke anyị na-ewetara gị site n'aka onye oziwu Dr. W.F. Kumuyi. Biko, ama m na ihe ụmụ ị ritere n'uru, ọ ga-abara gị uru nke ọma ma ị nọnyere anyị. Biko sonyere anyị na www.dclm.org/connect. sonyekwara anyị na igwe nzizirịta ozi niile dị iche iche nke anyị na-eji na-ezisa ozi ọma. Biko sonyere anyị, obiọma ga-akpa anyị dịka ị na-esonyere anyị ka anyị na-eweta ozi a kwa ụbọchị. Imeela.